mana unu na na abụke je kpeli be dibia na-ekpuele na beve now mwa na-ekwu no fake dibia ndị ala imagine na mmadụ ka asị na mmadụ jele jabọpụta ozu mmadụ onye gbara onye ahụ n'otu aka alụsị ji egbu mmadụ ego kaba n'idele ịpịa bụ onye ma anụmanụ iwe ji nata ego bụ oke ite nata gị ego weta ego nke nata gị n'ego onwere ife bụ oke ite dibia niile na Anambra mana Imo ma obodo dị n'iche n'iche ya na Igbo onwe si gị na na-agba oke ite duto onye anwa mmenye onye ahụ nne 1.5 million naira mmakpụkwa ya enye ya nye ka ọ kpọkọ n'oke ite aka avụ ya wayo people. Anaghịzi ndị Igbo ekenekwa m Igbo niile na-asị na ebe ị nọ na adịla anya mma ya ọ dịlụ nwoke ma ọ dịlụ nwaanyị mma ndụ azụ ndụ mmiri ogologo ndụ na-arụ isi ike ka anyị na-agụkwana n'ọfọ biko na okwu dị mkpa ji ebe n'ụbọchị nkịta bụkwa na okwu unu mara ihe na-akpọtụ n'efere mba ụwa akpụlụ dibịa akpụghị dibịa mana nkịta nwanne anyị nwoke bụkwa na ss power security ya bụ okwu ọnụ na ọ nara asọpọtụ ajụ ihe na ọ nara asọpọtụ adịghị na ibulu dibịa ebute narị ndị dibịa ọzọ ajọ afa kụba aka gị ọtọ n'ihe ị na-eme nke ị na-eme na anaghị agazili gị ịchọ ihe ọzọ iyi eme na mmadụ niile ama mbọrọ dibịa na ihe anụnwụrụ ndị eje bụ ozu mmadụ abụ ozu mmadụ kpụọ ya ozu mmadụ na anya bụ ihe adị ụkwanụ mma na n'ihu mmadụ ma n'ihu Chukwu ozu ya nwa bụ ozi akwọrọ aka wee sie wee sịkwa ozi jeelia ndị dibịa ịbịa ka onye ọbụla amatakwa maka ihe anụnwa jikwana polisi achụgharị dibịa ya bụ ihe na ụfọdụ ohe na ọ na-ebutere ndị dibịa ajọ afa ndị bụzi ndị ezigbo na-agbazi ọsọ ka ụkwụ ha ka ya sị na ha ncha niile dị guilty while everybody is not guilty. Achọrọ m ka unu gee ntị na meseji anụnwa unu nụ ihe ọ na-ekwu maka na okwu dike nwekwanụ ka o si aga mana biko follow this video to the end ka ịghọta ebe okwu ya na-aga n'ụbọchị nke taata ka anyị nwenụ mgbe ọzọ ụmụ Igbo. Igbo mụlụ zemoze ekele kwenu mụ owu nọ n'ụlọ ebe ss power ụkwakpụ n'ọnụ na Guleri ama m na ụfọdụ ya azụ nnọtụlụ otu anụ ahụ ya wee kwuo okwu ọnọdụ masị na ya na-ebekwa ebekwa na mmịa na ya rọ nkọ igilige nwere ọkụ ụwa gbanyere nna nke ya ọkọkpa ya kwetara si bịa agwa m ozi na-enezi ewu ka nna ahụ anụmakwụrụ ha nna aja ibe agwa m na ife ọbụla gbagojuru na unu mee ka mmalị ibe nyi abịa tata bụ na vidio ndị mmadụ na-esede mmụ ma ese ndị mmadụ na-ajụ m ife gbasara azụ ka alụsị ji egbu mmadụ azụ na onye na-amara nna ya mara onye ochie ụlọ ya na-eme amụta azụ na nne ya nwụrụ 5 years before ha dị ime mara na ọ bụrụ nna gị tụrụ ime gị na ọ bụrụ nna gị abụ na ị na-aza abịa tụrụ ime gị nọ n'ime obi ka tụtara gị ị na-anya na ndị nna gị mụtara na ngịnwa ndị na-ejiri na-emekọ ovive o meghị ya dị iche ọmgba gaji asị na onye apụtasị na famili bụ a na-amụtara onye ori ma abata onye ori abata ebe ahụ ya egosi na-ejewo na nwaanyị ejewo ije azụ ga iji ụdị ji nwa agụta ya ka nkolu na akọ ọ bụrụ na ịnụ na nna gị mere dibịa nne gị mee dibịa ịpụta dibịa ma ịmara ibe dị na dibịa ejiri dibịa anya isi maka na dibịa na mgbe gboo na-agbalị dibịa ọsọ alụsị a na-agbalị alụsị ọsọ mmebe gị jewe olu oyibo ịpụta na mma ebe alụsị onye ji na-ewute onye abụ ndị na-eme ebe onye abụ na-asị na alụsị mala ọ na-ewute ya maka na ịkọlọbịa ka ọ bụ mana tata nwa asị na ịkọlọbịa na alụsị mali ka ọ bụ na dibịa mali imechọla ya bụ ihe emele n'ụwa ọnya mere mpụ ji nwa dị na dibịa awụọ dị na dibịa onye alụsị mala onye agwụ mali ọ na-emere ahụ mmadụ na-eji ebula alụsị debesị nne ya na-alụsị nwa bụ nne ya ka ọ mali o jee na obodo si na nya ka alụsị mala o jee agwụ alụsị o nwere na bịa aba gụọ ya bụ alụsị ahụ azụ na nya ka ọ mali ọ ga-alụsị amara gị ọ bụ na ịmara ebe ya alụ jụọ ese jee o nwere pastọ ihe eje na bịa pastọ ahụ nye gị ọrụ ọmandụrụ ndị na-eme eze nwaanyị ndị na-eme dị dibịa mmadụ okwu ndị na-eme omenala
onye gọlụ maka na obi nwunye na dị n'iche n'iche. O nwere dibia eje na-abịa ọma ndọrọ niile eme ụka onye gọlụ ka ọ bụ onye ga ego. O nwere ọrịa kọpụta ụtọ sị gị na iwe na-ayọ bụ ka ego na onwe ego ka ụwa na-abịa na-ayị ego ka ụwa na-enyere ndị ogbenye aka maka na ogbenye ọ na-abụ eruwo nne too much. Mala amalụ na nwere onye ogbenye onye si na-akpọ ogbenye o nwere ezi na ọ na-akpọ ogbenye maka na ọ bụrụ nne ya ka ọ bụ na ọ bụrụ nne mana ọ bụrụ nne ọzọ na ọ na-akpọ ogbenye ma ọ na nwere onye nwere nne nwere nna ịka mma. Ọ bụrụ sọ gị ka ibe isi ike dịrị n'ụlọ maka ibe njiwa bịa maka ndị dibia ndị si na ba bụ alụsị. O nwere na nwere alụsị na bebe onye ọbụla nwechara alụsị na bebe famili n'ovu ama ihe afọ alụsị ịbụzi alụsị na ovu ama ihe abụla na famili. O nwere ama ọbụla nwere obodo ọbụla ya sị na ịma mvụ alụsị iwu nli bụ na ya abụrụla alụsị gozi na mgbe gboo na ndị bunu mere mmụọ. Ndị na-eme ụka bụ na ba na-ewe anya ọbụna aba emenwuri na amụlụba n'oyibo ba emenwuri ibe dị na dibia ọ na ba elu nwere anyị baba n'ụka emekwuru okwu ndị nke ama. Mana ibe ndị wabịa tata bụ maka ndị na-eme ebe alụsị maka na o nwere vidio mmadụ sandịle m nkụrụ ụtọ nna na n'eze ụka nna gwa makwụrụ na-asị mmadụ egburu m ma mmadụ etunwuru m ibe o nwere ibe ya eme m. Eziokwu bụ na m na-ekwele ndị ụka na-ekwele ndị dibia ọ bụrụ nye ha bụ na m na-eme njọ isi na m na-eme njọ nji na-eme na be gị ka njọ nke m mana m meji na-ekwu ka o ji nwa adị ekwuo m okwu mbụ ị gaa na vidio m izi o nwere mgbe m na-emebi mmere vidio gaa na vidio m mgbe m na-ekwu okwu alụsị ka alụsị ji egbu mmadụ. Ọ bụ na ịnụrụ ya bifọ na ya tata mmadụ na-ejerọla alụsị ọgụ ya bụ nọmba 1 alụsị na-ejela onwe ọgụ. Ọ bụ na mmadụ atụọ ga alụsị chebe mgbe alụsị ahụ abịala ọ bụrụ ya bụ ya abịa sị gị na alụsị ọ dị ka ibe na-agwa ndị mmadụ na dibịa kpọrọ gị na fon sị gị na alụsị ya sị na nke ọzọ nke na-emere nke na-eme nke ọzọ si ya na-asị ka ọ na-asị na dibịa na-ejere ọgụ. Ive eji nwa amalị dibịa eji nwa amalị alụsị ive eji nwa amalị ive bụ na mmụọ na-alụ ọrụ bụ na mma bụ ya jọkwasị gị bụ abịa bịa uyi ego ihe na-abụ ije bịa nwere ọjọọ ya ọnya ayịyọ. A sị na mmebi adịghị na mgbaghara ya adị mgbaghara ma ndị a sị na mmebi adịghị na mgbaghara ma ndị. O nwere alụsị ọbụla ijelekwa nkwa tata jidere gị ije nwere ụbụrụ je na bịa ya ọnya ayịyọ onye nye negide eti onye egwu na gị taịm sị gị nwa m gbagaba o metụ wisi ka emotu bịa ka iwe ike wee mee gị na were ezite nwa ego nwa abịa na alụsị ahụ. Mana ụwa tata anyị nọ ibe anyị nọ tata omenala dịrịle nna mana o richara iji ama ya okwu na-ekwu ya mali tata young youth na emebisiwo omenala seti anyị nwa emebisiwo omenala mmele ndị ụka jiri ozivalu omenala mana ndị ụka nwere na-eme ibe dịka wa dị agasị ndị dibia ma lebe a na-eme mana ndị ba na-achụ mmadụ a na-achụrụ onye aka ya kwụ ọtọ na onye aka ya na-akwụ ọtọ ka na-achụ ọsọ. Onye na-eme ụka nwere ibe nye na ya bi onye na-eme ụka nwekwara ndị otu na-abịa je mụọ ju ese jụcha ose onye anwa agba ijekwana na abụ onye a na onye na mmụọ nwere na-abịa bụ mmụọ na-alụ ọrụ mmụọ obodo ka ọ nwere na-abịa ịma bụ ka onye bụ ya atọkpa na be gị. Mana unu na na abụke jekpeli be dibia anyị na-ekpuele na bebe na mma na-ekwu na fake dibia ndị ala. Imagine na mmadụ ka asị na mmadụ jele jabọpụta ozu mmadụ onye gbara onye ahụ n'otu aka alụsị ji egbu mmadụ alụsị gbuo gị gbuo mmadụ na famili gị na onwere onye na-amara ive onwere onye na-amara na mmadụ nwụọ na famili ajụzi ese n'ụka
ajụọ na omenala bifo enye mmadụ ma ọnwa onye anwa dị aṅa so na ọnwụ mmadụ nwa na famili ajụ ese kelife egbula onye a ihe ajụtalịlị na alụsị dị otu egbula onye a ihe ajụtalịlị na ọgwụ dị otu onye debele gbulu onye egbulie ihe ajụtalịlị na onwere ife egbulie ivi ya bụ na ava adịva anwa onye na-eme na ibe na bedibia nke gba ava na mmadụ nwere ibe ije na bedibia ọzọ otu aka eji emekwu na nje ive agụ ijucha na boye jụọ na boye ibe na-ata anwa ka ibe na-anawa ịgala ọ dị n'aka na ịtọ mee nke ịta anwa rapụ nke ofu mmadụ ọ bụrụ mmadụ na-atọ ka ị jụrụ mee nke mmadụ na-abụ rapụ nke ofu mmadụ na-ejerọla alụsị ọgụ mmadụ na-agbarụkwula alụsị ọgụ n'ụwa maka na alụsị bụ ikuku ọgụ alụsị na-egbu onye nwe imeje alụsị bụ alụsị dị ile o nwere ya sị gị na obodo ya enwere alụsị na-egbu mmadụ o nwere ya sị gị na onwere obodo dị n'ala Igbo onwe na enwere alụsị na-egbu mmadụ alụsị na-egbu mmadụ dị ịnwezi alụsị na-egbu mmadụ ya enwelele mmiri na-egbu mmadụ maka na mmiri na-egbugbu mmadụ a na-atụ mmadụ mmiri egbulo mmadụ ahụ kedu ka mmadụ ihe eji aka ya si na ọdịbịa ka ọ bụ na ị na-asa abụ alụsị ọ ga nwa ụdị alụsị anwa ọ bụ na alụsị ejiri aka ya ji ọgụ ọ ga mmejere ọgụ na ma bụrụ alụsị mmadụ onye dị ndụ ejiri aka ya jụọla alụsị ọgụ kedu ebe bụzi na nwere alụsị anwa otu nọ na mgbe n'afọ na-agbasi afa asị m na alụsị m ji mmadụ ọ mmalụ onye oji ọ na alụsị m nwere onye obu ele ego na onye nwa chọrọ nwetara ego mkpọfọ ya m na fonu adịmapụ ala onye na-eme otu a bụ onye agụ na-agụ o fake dibia na-eme alụsị gị jide mmadụ kpọfọ ya na fonu ya nwetara alụsị gị ịmara ife mkpali niile na-adị n'ala Igbo mkpali niile na-eme a na-akpali ndị dibia na unu n'anya unu abụ na nwa bụ ndị na-akpali ndị dibia nwere ndị va na-eso nwoke wa ji aga ijebe emebule m rụkwa ndị na-aga ụdị ije anwa biko na nwara ndị anaghị ije ahịa jere na ezigbote alụsị jesị alụsị bie m ozu a na-emeri eme ma ọ nwere mgbe alụsị ya nọkọta sị ngwa m azụ m jenugwu nje bute ozu onye a unu butere m na m egbuwo mmadụ alụsị adịghị eme eme alụsị gbugodu mmadụ enye mmadụ taa ọ gbasara ngwa nwa bụ alụsị ọ gbasara onye nwa kpesara alụsị gabala onwe gị ịtụgo mmadụ alụsị bụ na ịtụgo mmadụ rapụ alụsị ka alụsị meela onwe ya ive na o ji wabụla alụsị alụsị ya egbu mmadụ gbuo mmadụ enyi gbuo mmadụ alụsị egbukwesị onye ọzọ enyi gbuo onye nke ahụ gburu alụsị egbukwesị ọzọ gosili na mmadụ nwụrụ eje n'ava dagba ava ndị anwa jeteli dị ije na befe anwa ndị anwa bụ na befe ka mmadụ nwụrụ abịa jụọ ese jụcha ese asị na alụsị a nwere onye o gburu ndị nwere eji aka bịa na alụsị o nwere ibe onye bụ alụsị ka ọ bụ onye nwere ọgwụ ka ọ bụ onye nwere nsị ka ọ bụ onye nwere nnekwa alụsị eji aka ejebe mmadụ ibie na ọ bụrụ be m isi ebe isi m na alụsị gị gburu nwanne m ife ọbụla nwere mmemme gị isi m na alụsị nwere gburu nwanne m ono ogburu nne m ka ono ogburu nna m ọ bụrụ gị ji aka gị bịa si na ebe bịara bụ ka nje ka na alụsị ka mbe gị chacha mgbuto oge mgbuto mvụzibe mmere m ahụ gasị idi ọmụnwa besespọl na-ekwu anụmanụ ya na-asị onye ọbụla alụsị gburu o nwere ife bụ na alụsị onye abụla na-alụgodo ụlọ nwere ka ya bụ ya ejinye ọtọ na ibe alụsị ya dị jebe be onye abụla ọtụrụ alụsị onye ka unu bụ onye gbara unu ụdị ogwu ahụ ibe gara gị bụ na ịsa afọ mmadụ ahụ nwokele akwa azị alụsị n'inwere alụsị na-egbu mmadụ nwokele akwa na mmadụ bịa atụ alụsị ịma na alụsị ya enughi na na-atụ atụ na dị ka mmadụ na-eje kpee mmadụ na polisi bụ ibe polisi na-abịa bụ ka o dozie polisi a na-abịara ka ọ na-emebe ibe anyị ha polisi bụ onye ọbụla akpọrọ gị polisi maka na anyị na-afụtakwa na onye ọbụla akpọrọ gị polisi bụ ibe akpọrọ gị polisi bụ ka o mesie gị ike eziokwu bụ na ego gị ya apụ mana ibe ji mmadụ polisi bụ na onye ọbụla akpọrọ gị polisi bụ ka ibe niile bụ ka gịnị peace ka polisi ibe mana rapụza na ibe na-emezi kịta otu akwa dị na alụsị mmadụ ya bịa kpesịa alụsị ikpe bifo mmadụ na-atụ mmadụ alụsị mọstụ
na onye anwa atụrụ alụsị anwa eji enweta pichi ya nweta abịa nweta nọmbịa ọ bụrụ na Naịjirịa eze nle akwụ sị na onye dị otu abịa na ibe a kelee gị na-amel ọnwa sị nwanne m na mma eziokwu na m ji ọgbọ dịka mma akwụ ụgwọ anụnwa next year na-egburu onye ụgbọ egbu ọmụnwa besịsị na-egburu onye ụgbọ egbu malị atata igbecha alụsị ahụ ndị ahụ bụ na ezigbote alụsị na nwere na-enwere alụsị na bebe onye ọbụla nwechara alụsị na be nna ya nwa alụsị na famili ọ bụ na ezigbote alụsị ndị okenye nọ na obi anwa mechaba asụ alụ si na-enye nwatakịrị dị otu a taịm bikos na onwere onye bụ ego n'isi onwere ya na-aga ọbụligo bụ n'isi ya bụ nkata ego onye nwere ego ya na nkata ego na-abịa arụ mkpata ọbụrụzi 5 naira ndị Igbo na-eme ka anyị mata na na-egburu onye oge egbu na onyelele gị taịm o eji ahụ ụgwọ mgbe ọ nyere gị taịm bụ o jiri oge ọgọ mana ụwa tata anyị nọ tata bụ na ebe na be dibia si dibia na onye eji ụgwọ dibia atụba alụsị gbava ebe wute atụmkpọ onye ahụ na fon mara ma onye ahụ bụ eziokwu na oji ụgwọ mara ma ọ bụ onye eziokwu na onye ahụ nwere otu nye na onye ajịga unu amakwalị na o nwere onye ya bịa na bụ unu bụ ndị dibia ka nna ajụ eze unu amakwalị na onye ya bịa na bụ unu nwere onye eji ụgwọ ma mụrụ otu esi asị gị jiri aka gị gbuolie ọnya nweta pichọs gị nke gbapụrụ onye bụ na onye eji ụgwọ ije nwere onye ahụ maka na ọmago niile egbu mmadụ ije nwere onye ahụ nne tinye n'ọgwụ gị gbapụ ebe mmadụ anwụ ị nwere ọgwụ mgbu mmadụ ma ị nwere ọgwụ ka eji akpata ego na-asọ gị nsọ mmadụ ihe eji aka bịa alụsị egbu site pụtara ụwa mụ na ọmaka site pụtara ụwa anụrọdị mụ na alụsị gburu mmadụ ndị nwe alụsị jee na abụọ onye ahụ egburu si ya biko na butere m ozu onye butere na anyị egbule alụsị na-emere otu ahụ alụsị ejiri otu ahụ eme ọ bụrụ ịmarịba alụsị malibe bụ alụsị tata ị nwere right njelebe ozu nwụrụ si na alụsị gị jidere onye ma na onye ndị anwa ji agbacha amasị na nwere na-asị na onye dị otu na onye dị otu a melibe dị otu a onye ejiri onye ogwo na onye ka nwanne anyị ji nwụ ofu mmadụ ya amalili yes na-atụrụ onye alụsị nwanne ya amalili na-atụrụ alụsị bejibe ebe ndị anwa gbalụzi ebe ndị anwa na ebe a atụrụ alụsị onye ebe ndị ahụ edulie eme gịnị gọvanọ ebe atụrụ alụsị ịlụ ebe atụrụ alụsị ema ka eji eme nsetụlụ o nwere ka onye alụsị gburu ndị abụva nwa alụsị eji ejebe ndị anwa si ebuenyi m ozu ịbịa be m ma ọ bụrụ na be m ka alụsị gburu mmadụ bịa be ma ngị m abụọ ma ngị nwa bụ alụsị ma nke m alụsị gị anwa mbe unu ibe mma ji mma mekichọ na nwere dị na ịdịrọ na wesi na be m pụọ bikọs na mmadụ na-ejere alụsị ọgụ na azụzụ na-ejere onwe ọgụ mmadụ na-ejerela alụsị ọgụ alụsị bive na-ejere onwe ọgụ kịta bụ onye bụ na-atụ ọwa alụsị buve mmadụ ọgụ inwe ọgwụ eji egbu mmadụ nwere ejebe ọgụ dịka idu ute Nnamdị Kanụ ma ọ bụ na esi na nwere alụsị eji egbu mmadụ ị na-atụ mmadụ alụsị na-egbulu mmadụ ana igbu onye na igbu onye nwere eje ka igbute ebe niile abụdị ji Nnamdị Kanụ ka Nnamdị Kanụ mee gịnị ka ọ pụta igbu na anị na ndị ọnụ ya ekwuru gị ma ọnụ ya eso gị wee kpe nwa bụ ikpe jee anọ ndị ya akwụ gị n'azụ eri nna ọ sọpọtụrụ m Igbo mgbu Igbo ibie ọnụ na-ekpe ikpe ọnụ ka eji ekpegbu ọnụ ka eji ama ikpe ejiri mma eji ibe eziokwu na-adị ma ejiri ebe eji o nwere eji na-afụta maazị mmụazị na-afụta maazị ụbịam yes azụ na onye nọ mmadụ nso na-eme gịnị na anụ isi ezie o nwere ihe mekọtara nkwenata na njọ n'ụwa mpụtara na mma ka mma ahụ emechọrọ m nwoke ize emechọrọ m nwaanyị mmejọgodo nwoke mma ya mgbaghali ma mụ ma alụsị niile nwere na be ma mma ya onye nwa mgbaghali bikos na mụnwa mejọli maka na asị na abịa ọma na-eme gịnị lele onwe ọ na eziokwu ka ijele ejimọbụ ka ijidele ji eme gịnị ji awakwu n'ogwu eziokwu ka ijele ji agwa n'ogwu ijidele ya wara n'ogwu na nkịtị
rọkasị ya ahụ. Na alụsị obodo nwere alụsị dịrị nne na Igbo. Ndị dị nwere alụsị, ndị dị nwe alụsị, ndị dị nwe alụsị, ndị dị nwe alụsị. Nwere ya sị gị na ọmarụ ka alụsị ji egbu mmadụ. Inwe alụsị na otu m nọ na alụsị m lụọ ọlụgọlụ ọbụla ebe ọ na-abịa m alụsị m lụọ ọlụgọlụ bunye ego. Ọ ga mma mkpọ gị na fon mma nju gị ese ịbịa na be m ikwele nkwa o nwere ife gbasara m ife mmeji na-aja ya alụsị bụ alụsị bunye ego ka ị abịa nwetara m nke m okwu na obele ga ọbụna m amara ọ gbasara m alụsị m ka ọ na-ele mme gị na njebele onwe ọgụ mmadụ adị alụrụ alụsị ọgụ onye sị gị na mmadụ na-alụrụ alụsị ọgụ si ya na-asị ka onye abụ na-asị si onye abụ na-asị ka ọ na-asị na mmadụ adị alụrụ alụsị ọgụ ọngị bụ spirit ịmale alụsị abụ ị na-edogwe ịmalụ mgbe o ji apụ ịmalụ mgbe o ji abata ịmarọ ọnụ ọjọọ sị na-akwụghalịa ị na-enye nri ọ bụ agụ ji gị agụ ka mma ji na-akpọ ibe a na-eme na agụ alụsị gị ji mmadụ ị nwere ite njebe mmadụ si mmadụ na alụsị gị ji mmadụ na bebe ma alụsị gị ekere gbu mmadụ ọ bụgo na ogburu mmadụ ijego ndị bụ ozu ode edere mmadụ na akpati ije sị na alụsị gị ji mmadụ isi maka chi ije ebe ahụ sị na alụsị gị ji mmadụ isi ebe a pụọ ịma na abụrụ bụrụ sespa na ọ bụrụ na abụrụ maya gler ebe a ka ya dị apụ ka ga anụ gị pọ ka anụ gị tie gị na nwaba akpati na adị ịbọ apụ ka anụ gị tie gị na akpati nwa ọ mmadụ na-achọta alụsị na-achọgara mmadụ dibia mmadụ na-achọta ya dibia na-asọrọ mmadụ ya bịa ka mgbalị gị ahụ so ọ bụrụ na n'ụwa taa na onye bụla na-emezi n'ife n'ike ka emezi ka na ego ahụ ya pụta n'ike ka emebibi ego ka emebia ifil na onye egburu nwanne na onye abụ na ya arapụ gị ọ bụ na ọ bụrụ ife o nwere ọla na niile o nwere ya bụ na ya mesịrị gị ike onye bụ okwu ndị bịa tata kọl abịago mmiri nna meseji bịa vidio bịa adọ fọkin kia anụ akwa arụ n'ife dị njọ ọgụta gị bụrụ ovu nne m ovu nna m ife nna bụ n'eziokwu maka na mbịa bụ ọzọ o nwere ya na-amarụ ka alụsị ji egbu mmadụ na-ejerela alụsị ọgụ ịtọkpa na be m ebulu be m alụsị gị gbuo mmadụ na be m iwe jiri ọkpa gị nwa bịa asị m na alụsị gị gburu mmadụ na ka m bịa maka chukara m na gara abụọ isi na ebe ahụ ị bịara na ịma na ọ bụrụ mụ anyị nwee gburu mmadụ na-agba ya abịa be gị enwe m setụrụ ọ ga ijiri ọkpa gị nwee si n'ibi si ibi nọ nwa abịa be m mmadụ na ọ bụrụ alụsị gị gburu mmadụ be anyị n'ọgwụ ka ijere jijili gbugbu mmadụ na be m mgbulu oge ana mmemme gị mee gị taatị mmadụ na-egbu mmadụ si na alụsị ya gburu mmadụ jee ebe mmadụ akaka na akị aka adịghị akị aka adịghị akọdatị akọ ahụ anyị na n'anya bụ aka siele onye ije na bịa nwa na fri bụ onye na-enwere mmadụ isi na ebe alụsị gị dị etụchala ọkpa gị idulu ikolobịa boys jebe be onye si na alụsị gị gburu jee mgbe na alụsị gị gburu onye ahụ ị na-apụ madị ala na-apụ gị n'isi ka nna ajụkwu ụdị aka nna gị ji kụziri gị dibia ịmarịbe ebe omenala ọ na ịmarịbe ebe omenala bifi na-eme dibia na-ajụ eze ka eji eme ive inwe alụsị na be gị na-ajụ eze mmadụ ya bịa kpesa gị ikpe azị dibia bụ onye anwa ji ụgwọ anwa na fon si onye a kpesara gị kpesị ahụ nwetagodo nweta nọmba ikpe onye anwa na fon nwanne m na onye bịara na be m si ka ọ tụọ gị alụsị kere ka ngịnị ya ji nwa aga onye nwe ekwu ọnụ ya onye bụ alụsị okwutezi ọbụla okwu na okwutara mma ịtụ alụsị gị gbuo mmadụ onye asị gị onye ahụ atụrụ alụsị sị gị na alụsị egbugo onye ahụ na-egwu isi ya rapụ na ọ bụrụ ndị nyanwa ya bịa agbara alụsị ọgụ na alụsị eme gịnị ya echekwa na agba ọgụ mela alụsị ji egbuo onye nke izi ogbuo onye nke ịbụ ogbuo onye nke ịtọ ogbuo onye nke ịnọ bifo amalụ na alụsị gburu mmadụ ndị ewejiri aka eme gịnị nwa ha bịa mana ụwa tata adịrọzi na ịnụ na mmadụ o nwere ike ọ bụ na ọ bụrụ ndị alụsị gị nwa gbukwuru mmadụ ịnụ na mmadụ nwụrụ na famịlị ahụ esi na alụsị gị gburu onye ahụ ha ude yi onye ka ebu ọsọ gị nwere alụsị gị na-egbu onwe gị na ọ bụrụ mmadụ ka o gburu na onwe gị ka o gburu
o nwere iwe dị ka mvosi ya na net like this vosi ya na net mmadụ na ezigbote na nna otu nọ na ndị gọọmenti pụta mebe ndị Libya ji aka ma mee gịnị ma onwe viva because na wata onye bụ na amasị olive ibe na mmadụ na-adị 18 years kpaa ego 20 years kpaa ego 21 years ọkpata ego 23 years ọkpa ego 22 years ọkpa ego ruo na elu ruo manchọn ruo na-agba moto dị iche iche ipisi na-eme ibe awọ Igbo mgbanwe abụrụzụ ụwa taa ụwa mgbanwe abụrụzụ ụwa tata na ihe onye imelibe mee nwanne ibe ọbọlịa na ego isi na ego ọbọlịa na kọntaktị ibulu dibia gbuo mmadụ asị na adịghị na alụsị gị gburu mmadụ jiri aka gị jebe ebe mmadụ wee butezi nke na abụla ozu mmadụ nweta ma ngị anwa ma kunura bịa siri unu jele buta ọ bụrụ na be m mbe unu wute mma mbụziwe mmemme ekicho na nwere ya si na be m pụọ maka na alụ ka ọ bụ n'ala Igbo alụ ka ọ bụ omenala dị anyị nwa abịa ụwa omenala dị ụka nwa abịa omenala ya adịkwa anyị ana ụka anakwa omenala ya adịkwa ụdị ọ dị mmadụ na-eme m na-egoro omenala ive ndị nke a na-eme ndị na-eme ebe alụsị gbuo mmadụ ejebe ebe onye a jee mbut ozu jee mme nke ọzọ bụ nke a bụ ala sọva chụtala ego be ọsọva kaliki sọ gị bụ onye na-achụ ego kichukwudo onye na-ịgbabele gị kichukwudie na ovu nchụ ka ị nala mmadụ 1 million 2 million ka ị bụlụ ọkacha akacha zọva ome na ụkọ onye na-amara ive baa n'ụlọ onye na-amara ive si na ọ mara ive bakwa n'ụlọ ive ji mali dibia bụ ibe be dibia agbalịle gị ọya mana bifi otu anyị nọ na ihe ya jekete jee be dibia sị gị na ọrịa ka ọ na-agbọ dibikotagodo onye ọya na be dibia ama na ị ga-adịrị ya mana ebe ya ekete gị onye gị 10,000 asị gị duru ya pụọ na ndị bebe adị agba ọya amazịkọ mala na alego ije chụpụ gị iburu ọya bụ ya live ọ bụrụ ọsọsọ ndị dibịa oyibo bụ dọkịta na-eme gịnị na-agba ọya dị na gịnị ọya dị na dibịa a na-agba ọya na dibịa na-agba ebe dị iche iche mana tata bife ibe ọya jee agbọ gị nsị ji egbu mmadụ poison na-egbu mmadụ ibe dị iche na-egbu mmadụ ọ bụ na dibịa ụdị dibịa dị mbụ bife bụ na poison gburu mmadụ asị gị jee ebe onye ilu ebe ya bụ poison ma dị mma kịta bụ onye nọ na poison ọnwụrụ onye nọdụ n'ụlọ ọkpa na nsị akọlịa ọnwụrụ bikọs na ọnwụrụzi dibịa ji agbọgọ ọya anwa n'ebe a na-edili bụ ego ka ma na-edili ịpịa gwa ya ma ọ na iwe ji nata gị ego bụ oke ite nata gị ego weta ego nke nata gị n'ego onwere ife bụ oke ite dibịa niile na Anambra ma obodo dị n'iche n'iche ya na Igbo onwe si gị na ọ na-agba oke ite dute onye anwa mmenye onye anwa nne 1.5 million naira mmakpụkwa ya enye ya enye ka ọ kpọkọ n'oke ite aka avụ ya wayo people ekene m nke ive na-emele unu ive ọ dịkwa m n'aka niile esigo the video na like ihe nene biko kabakwa na arụ na-echi ya vidiyo anyị kabakwa na arụ na subscribe anyị na channel anyị maka na anyị na-ekenekwa n'unu na the subscription unu na-enye anyị na-asị na ọ ya dịla Igbo niile mma gị na subscribe kwa gị na-agba notification gị na-enwetakwa notification ọ nwekwa ihe ọzọ ị chọrọ ikwu kaba arụ tinye ya na comment section anyị na-agụkwa comment anyị na-reply na comment section bụ ebe onye kwuo uchi ya ọ bụ ihe ọ bụla ị chọrọ ikwu maka vidiyo ị na-enecha ikwu na the comment section vidiyo dị gị mma ikwu ọ bụla dị vidiyo adịghị gị mma ikwu onwezikwa ihe ọjọọ ị chọrọ ide ka ndị ọzọ wee mụta ihe na ya itinye ebe a uche onye adịna ya njọ ụmụ Igbo anyị enwenụ mgbe ọzọ onye ọbụla kwụba aka ya ọtọ iwere na nke mmadụ tinye na nke gị na mmadụ mekọ biznes ọ bụ na onye ahụ anwụgo weli shie nke luli ya if possible nke onye ahụ nwụrụ anwụ karịa weli ya wejele ndị be ha maka ada ama ndị nwụrụ anwụ na-abịakwanụ mmadụ ụgwọ abịakwanụ ụgwọ na ịma like kwana ya ka ọ dị na mgbe ọzọ ndị be anyị